When tishi titi henimia. Bow. And when hear me? When party. Mbe him pants. Jadrota. Maneka. Mbo when hear me? Dumebi regrow no chahege. It's a baby ngenta fungampo. Mba. Okay, man, you all am na social media nine. Ah? Yes. You know, yes. Am I here with Anibo? Yeah. Okay, man, you all am na social media nine. Amam. Ngwa Dumebi the way for na na de billion to get ramazo. Where for no to na la ma hunko ke chile ka bagoko. Aga me do onwe ya na leba di. Check am push your table get the way for na na la give billion to ramazo. Check am push your table azu. Aga me do onwe the phone na. Dumebi ge me ma block ogo. Mba block na mbiko. The way for na na la m chore hunko ge. Hey. Onwe e meje do the phone. Ya bo table. Ga me pay window ni no there. Me pe chana mia. Dumebi. Ism turn on. Dumebi broche the way that place you know regroche. Dumebi turn on. Dumebi. Read to Cody. I'll give me can. Yes, I'll give me can. Hey, Anna. Yana. And on the Nebe Queen. When tishi titi henimia. Bow. And when hear me? When party. Mbe him pants. Jadrota. Maneka. Mbo when hear me? Dumebi regrow no chahege. Come on, Potana Walla. The one na wall who gets me returned. I went party. Mba. There were a phone. Dumebi. Nele my by that for le. Adam 27. Ejiba hage. Onu Abuchi. Onu Abuchi onya. Onu Abuchi Richard. Ijo mo le. Onwe. Ebi shina watch him. Esim na Port Harcourt na watch gi. Kene ke na anu. Okay, an ma arụ ọrụ. Ke he na anu. An ma call me Sakoweni. But an ma arụ na company farm na hano into that's a jetty. Jetty ebe vessel na alọta na ha na-ebute ibu. Ị na-arụ n'ụgbọ mmiri. Ị na-arụ n'ụgbọ mmiri na-efu ifu. Ị na-arụ n'ụgbọ mmiri na-efu ụgbọ mmiri na-efu ifu. Ọ ya ka Ibrahim anyị otu esi ekwie. Ọ ya ka Ibrahim anyị otu esi ekwie. The wish no ka Simbi goes to school. Let order. Ewe niwe biko. Dumebi bịara ala Igbo. Onye riri eri. Eish, the way who got on straight. The way who got on straight.
Ibalara mbo. Mba. Ije angamu. Ibala jike. Ebe ibara jike na akpụ. Iwe onye ebe? Awụ m onye Imo State. Ebe na Imo? Olu. Ebe na Olu? Ihiọma. Ebe na Ihiọma? Ụmụngụma. Baby enwere babi ala nọ na family unu? Mba onwe. Dumebi? Iwe onye oshi? Mba o. Dumebi eriri gị eri? Awụkwa Dumebi o. Ese? Aha m awụ Dumebi. Dem yo sama iwu hu Dumebi gị bụrụ isi Dumebi Bianca. Iwu hu Dumebi gị apara isi Dumebi Bianca. Dumebi iwe onye oshi? Mba. Dumebi ije enwe ọṅụ ma ịhụ nwoke? Mba o. Ịhụ ụmụ nwoke ije enwe ọṅụ, ije enwe joy? Mba o. Dumebi agbawala ahụ gị obi mbụ? Mba o. Onye gbawara m obi, mama chọọ ma pụwara onwe. Nne gị na nna gị ọ dị ndụ Dumebi? Mpa ma nwa na mma m dị ndụ. Ndo nna. Gịnị gburu mpa gị? Ọ rịrị ọrịa small ya nwa ama m. Look at ndo nna. Ndo no. Water orphanage daughter. Water orphanage daughter. Dumebi? Ike goshi. Mba. Ị na-aga n'ụzọ a na-eme gị ndị mpako ụmụ okorobịa? Ụmụ okorobịa. Dumebi enwe apịa agba akọla ahụ aka n'ike mbụ n'okporo ụzọ? Onye aghara na-agba ya. Dewishi gị ahụ taa. Dewishi gị ahụ taa idewurishi lekwa otu isi gị dị nnọọ ka conflex. Dewishi gị ahụ taa. Man isi gị gba mpempe masị ọ ga-abịa conflex bịa ghọọ conflex. Bara nga bịa na-achụ gị ajụ. Dewe anya ebe a dewishi gị ụta ka e were anya kpega na comment section. Nwa bingo. Kwa ihu nnọọ ka conflex eji aṅụ tii. Mekishe ga maka mara gị nkịtị. Bara nga anya ha ya agba ya. Ị ga-ehụ pant gị gbara ọtọ bịara m interview ya. Mekishe Dumebi? Bi na-ara ọgbaga aga n'ara? Mba. Dumebi size pant gị wụ gịnị? 48. Otele Rosanna. Size 48. 40 gịnị? 48. Ihe pant 48. Ukwu mmadụ ole ka ibu? Ofu onye. Dumebi ise gịnị? 48. Ise iri ka ahụ? Chegwu na ole m sa arụ ya kwanụ? Ukwu gị 48. Dumebi? Ị ga-echi ụmụ nwoke ara? Mba. Ị na-ekpe ụka ka ị na-eme omenala Dumebi? Ha na-abụ. Ị na-emecha ha abụọ?
You want your bear? Awu mo Imo State. Ebe ni Imo. Olu. Ebe na Olu. Ihioma. Ebe ni Ihioma. Umunguma. Dumebi, ịnọrọ gị na-ayị nwoke ebe a, gị na-ayị ebe a, na-ayị ebe a, na-ayị ebe otu na gị ha amaghị na ị na-ayị different boyfriend. Mba dị m eme ụla. Gị na ndị enyi gị nwaanyị na anọrọla ọdụ mbụ ga-ewere akụkọ unu ewere amụ nwoke ibe m na-agba asịrị. Enwe m enyi nwaanyị. Ka ihe mere na ị nweghị enyi nwaanyị? Gọcha adịm enwe m time and adịm like asịrị. Ije anyụ ahụ. Ma gị na nwoke nọrọ ka ị na-anyụ ahụ ka ọ bụ naanị gị? Mba m nọ naanị m. Enyu ahụ. Ahụ ga-awụ pull off. Ha na-abụ ma nke na-emeki sound ma nke na-adị emeki sound. Ọ bụ pull off. Ha na-abụ pull and ha na-abụ. Dumebi onyu ahụ pull laugh. Ka agwa eme ị nwere Dumebi ịma atụrụ ezigbo njọ ọ ga-agwa echi nwoke chọpụta ewewe iwe. Onwekwara naanị onwe ike ịkpasu omiwe ma agba gị nkịta enwe m ike aga m ekwuru onye ahụ okwu. Unu nwere onye ara na family mpa gị na mma gị? Mba enwe. Ebere gị ugwu? Mba ebe m ugwu. Otele a na-achapụghị ihe ụtọ ya n'ime. Dumebi amụgụwa gị ele ihe ị na-eme? Enwe o. Enwe. I werela Otele gị tiri nwoke na WhatsApp mbụ? Mba emebe m ya mbụ. Gị na nwoke ọ nọrọ na fonu gị ya sị gị gosi ya Otele gị were Otele gosi ya? Mba adị m eme. Dumebi ije anụ taa gị na-agha onwe gị aka gị na-akpọ aha mmadụ Obinna gị na-agha onwe gị aka gị na-akpọ aha mmadụ Ikenna ije eme ya? Mba adị m eme ụla. Dumebi eriri gị eri? Mba o eri m eri. Dumebi asị gị nwụọ taa hafu echi ị ga-anwụ? Aga m anwụ maka nka. Mpam grandfather nwụrụ at the age of 119 so maka nka. Dumebi nkịta ọ taala gị mbụ? Mba ọ tabeghị m. Agbara gị ọgwụ nkịta mbụ? Mba agbabeghị m ọgwụ nkịta mbụ. Ụmụ nwoke ole tarala gị kemgbe ị pụtara ụwa? Naanị bụ. Dumebi ụmụ nwoke bụ ataga gị ele ihe ị gwara ha bifo ha na-ata gị? Ọgwụ ya m gwara ha. Ọ gị gbara ha enyi ka ha gbara gị enyi? Ha gbara m enyi. Dumebi atamahụ gị ele ihe ha na-agwa gị? Onwekwe o. Ele ihe ị na-ekwu ma ị ga-enyo? Onwe naanị onwe. Dumebi ọsụ ude ma ọ ga-enyo. Genotype gị? AA. Blood group gị? O positive. Kpọọ phone number gị? 070 36 85. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bagi. E watch it ya get back. They just know what ya taku shares again for what? Subscribe for this place Chineke Agbagoko. 070 36 85 again
13. Your number get on here now. Eh. 070 36 85 85 13. Congrats. Thank you, sir.